Now I want call my name so that you know where it is coming from. Onda Ijoma. Yes, ọrụ ka m rụga. Ndị ọrụ ka m rụga. Mụ a the new driver. Kpọtụrụ ọhụrụ. Ihe m nwa school m ga-atụcha anya. The boy ala ọkwụla ọ sị na mbọ onye m sị ka m kọwara nụ gị na ndị a ga-ekwela ntị. Yes ma. Mụ the new driver na the driving school. Anya pụtara na road, anya agabekwa aga sef. Shi nga arụ office adịkwa afa. Moto emebie. The boy ajọ m sị, "De moto mebiri na o si na part of driving school." Masị anwa m o weta na-eche eme na mgbe ụfọdụ kwa na school na moto je emebi na road. O sekwa ihe na ya sị nwa nta mpụzọ gbasa na ọ ga-awụ batrị. Ya sị oke na enwere mbọ na moto mpe ya. Moto mpe mgbe ụfọdụ kwa driving akụta ya aka n'isi isi batrị ahụ na moto enwuru. M sị nwa m na ya meta mkwa ka na-akọla ya batrị ekwu ka egbe gbuo a. Ịghọtara? Dubo ajọ m sị mma ya m na-achịkọwara moto akwụkwọ moto eji amụ moto. Moto akwa agwụla moto eji alụkwa ọgụ. Ya bụ na moto awụrụ ihe moto ahụ m gwara gị na o si m n'aka na ndị rụga aba ọrụga na ndị Ijoma atụwọla asị biko ha na-agwa m na ihe chụga ndị mechara onye ọbụla ịnyere ọrụ ihe chụga ha moto a onye pụọ ya pụta n'ụzọ ya moto eliba ya and wọsọ ihe napụla ha ndị ego. Dịbọghị mpe akwa onye isi ndị SARS o achọkwa m because ọwụnụ m nara ya ego bịa mgbe Ijoma ịnwa nwa kparịa m na ihe m dị na-akwere gị ugwu na that na all my neighbor mere m introduce to you but ịkparịa m na m agara gị ije na COVID-19 na achọkwa m ịma ele ka ị na-ebe m na mama moto anya ịmụbụrụla m nyere na moto speed ka m ji gbapụta n'afọ nne m anyawala m moto before you ụwa sef moto gị ị na moto na-akpa ha ahụ si m je gaa kụziere ụmụazị ihe moto ịmụkwara moto felu brek epụga na moto na-esi adọ klọch m doya otu mototo onwe m pụtazi nga moto akwụsị ịga na mmotu m ga-esi bulatara gị moto na m bulatara gị ya gị nwa gị jụkwụ gị bịa nga bịa ebiri moto gị chemakwa gị moto gị nọ na akụkụ ebe roundabout ke rochas ebe ụzọ na-arịghị mma oke na o sozi ụzọ n'aka ndị Ijoma ya m na-achọ ime ka ị mara awụ yes ma akparịkwala m na mazụtala ihe moto ọ ka mma aka ị hụrụ moto dash amị ya in fact dash amị ya were bịa ka ị were moto ka m chọrọ gị 30,000 iwe onye iberibe ị hụrụ moto atụfuru atụfu hapụga anya moto akpa ha ahụ ndị Ijoma hapụga anya ọ ka mma onye chọga ịmụ moto onye ha emecha anya were nnọọ steering ji aka ya na-aga na road eti vum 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 ọ ka mma otu iwu ahapụla moto gị nga-eme gị by the way moto anọgonu nga 2 weeks enwe onye ga-ezi instead ndị oshi ma ndị kidnapper bịa ha donetera gị ihe ọ ka mma na ijiri moto na-aya ya karịa na ị ga-emepe driving school moto enweghị ihe ahụ moto na-eji eme driving moto na-eji eme driving school ji agali ke ahụ moto eji amụ mekanik ho biko gaa nwere onwe gị ịchọga onye moto na-anwụ n'aka. Do you desire financial freedom? If I show you an opportunity with a minimum capital investment of $200 to make $1,500 weekly and $75,000 yearly, will you do it? If your answer is yes, then join Norland.